Ọ dị egwu rinne. Ọ dị egwu rinne. Let me press. Take. Biko. Nwakom, o tek n'ihe. Ehe ka busu. Ishole. Four type of girls you should never date in your life. Ebe a ka ichi. Eshi m ozi na Ishi oshi, orishi gekwentị m akọrọ aṅụ bụkọ. Asa gwa otu onye hụrụ nara ahịa were eke. Onye hụrụ nga ọkụkọ na-abọ shi si ya chụchụpụga ya, nwa onye nwe onye ga-atọ kpụta alụkwụ ya. Orisi nwa m na-ahụ n'ụlọ m o. Kamgbe wiiki 2 m lere nweta nshibirite tụsị m agarịtụ n'ime ụlọ m. Gwagwagwagwa. Nna anụ na-aba ihe na-akwụ n'ime room nwa m. Eziokwu. Nne m achọkwa nwa m ọ nawa akpụ isi n'ekiti na-awa abalị. Nna anyị sị. Gbụgbụ ọhịa m na-anọ ịnụ ya. Ọ ga na-anọ n'ụlọ m. Nna anyị gwa anụ m. Nwa anya na-echahụ ụzọ. Excuse me, kedu sound sị na ị na-anụ ya? Gbụgbụ abalị ọbụla. By what time? Ebe 12. Mba, mba, excuse me, aka m bịakwa. Wicked man. Bịa, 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 come here, Come come here. on. Good afternoon, sir. Yeah, good afternoon. Kedu? Inwe bịa nso kan talk to me. Inwe technician iji aghọrị aghọrị. Tụọ ya gị na-ekwu ya, talk to me. Come on, gbanwe okwu ọsọ ọsọ. I'm looking forward to you. Talk to me, feel free, okay? Confound me, okay? Ị nwere ije technician iji eme nwere chess nwere iko chess ya. Nwere iko. Ha! Mgbe ihe na-ekwu nwere isi. Ọ sị gịnị? Ka Chineke omee ji nke eme. M sị gị na onye a nwe technician o ji aghọghọrị. Ome eji eme nchọt. Onye a dịgo fa. Gịnị kwa technician? Eji eme Technician. Jụwa dị ya, jụwa dị ya, jụwa dị ya. Onye Jụọ nwa gị gị na-achọ m. Gịnị wụ technician? Onye wụ technician? Technician. Chineke ka emere ha bụ ya wụ m na-enye ya ego iji eri nri n'ụlọ gị were aka nri m asị technician. Onye sị gịnị wụ technician? ọnụ ma nsị gị na omeghe eji onye eme onye chere onye awa ada. Ihe ọsọ wata m o. Ka mkpa let me tell you the truth, eh? Nwaanyị ọgwụ na megide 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 nwee technician o ji eme ngwurikọ. Onye ahụ chefujie ya. Ọ na-agwọ. Onye wụ technician? Ị ga-agwa m technician. Ma ị gwa m gbuo gị mgbe na-abalị ime. Na-abalị ime onye wụ technician. Technician n'ụlọ m. Chineke kere m. Inweta ebe onye a na-agba ike onye abụọ agba ike. Ọnụwa, inweta ebe onye a nọ n'ihu ọrụ, eh? Anya ya nọ n'isi. Hey! Anya dị two eyes, anya ya na-afụ. Ebe akọ na-anọ. Onye a, onye a, Onye sị gwakwanụ m kemgbe. Onye John Cena. Maka Chineke ka emere ha bụ mmega emega bịakwute gị n'ụlọ ohu. Ma ịgwa m onye wụ technician a ga-ebu gị na technician nke ozu apụ. Ị na-ezu prepared. Yes now. Ọhịa na-eri ọkụ. Hey! Ọ technician ọ na-aṅụ ọkụ, ọ na-eme transform ebere. Technician, ọ na-eme transform ebere, ọ na ọ kasị gị, ọ na-eri ọkụ. Ya wụ nweta m shiri chaja 20,000 ọ na-anọ 2 weeks ya gwụ. Onye anụnụ. Hey! N'iji ime onye wụ technician maka Chineke. Tetrasi, ị ga-eshi m technician. Ma ebụbụ gị na Nsị gị na onye a na-agwọ. Where are you? Tụfuo onye. Ọ na-agwa ọgbara ọgbara technician. Ya awụ ya kasị gị, ya ya awụ enwe ya. Technician, mba. Onye awụzi mmadụ. Tụfuo tụfuo onye. Technician.